Kedu ihe kpatara eji arụrụ mmadụ agwụ n'ala Igbo? Ịbịa n'ọdịnala Igbo, ọ bụrụ na ekwuo okwu chi, kwuo okwu onye ụwa, kwuo okwu ikenga gị, ihe ọzọ dị esochi ya bụ agwụ. Ndị gboo dobere ọdịnala a na ọ bụrụ na nwata ọbụla ruru 14 years gbara ahụ 14 na a ga-arụrụ ya agwụ. Ihe ha ji wee mee ya bụ ihe n'ọfụ bụ ka o nwee ike inyere nwatakịrị ha aka, gbaziere nwatakịrị ha akọ na uche, nghọta pụrụ iche na ọgụgụ isi, ka ihe niile ọ na-eme ka ọ na-agaba n'anya ya. Ịrụrụ mmadụ agwụ n'ala Igbo mara mma bụ ihe sọgburu onwe ya, bụ ihe nwere ike inyere onye ha aka oge ọ gbara 14 years ka o nwee ike ị na-aga n'ihe ọbụla o kwesịrị ime. Ọ bụrụ ọsọ ndị dibịa ka a na-arụrụ agwụ. Unu n'anya ka ihe si wee gbatakwuru ugbu a. Ọ bụrụ na arụọla mmadụ agwụ, ụfọdụ eche na onye ha abụrụgo dibịa. Mba, a na-arụrụ onye na-eme mekaniki agwụ, onye na-arụ mesin agwụ, onye na-azụ afịa, onye na-agụ akwụkwọ, ndị dọkịnta na ndị na-emepụta ọtụtụ ihe niile a na-afụ anya, iji wee gbaziere ha n'ihe ha na-eme ka o nwee ike ị na-aga n'anya ha, ka ha bụrụ ọpụrụ iche karịsịa ihe niile ha na-eme na mba niile. Ọnya kpatara na ndị gboo ji were arụrụ mmadụ agwụ. Ọ bụrụ na a na-arụrụ onye ha agwụ, kama na a na-arụdo mmụọ ọhụ ka o nwee ike inyere aka ka ihe ha onye ha ji wee bụ ụwa, ka eburu n'obi ya na mburumpụta ụwa ya na akara aka ụwa ya, ka o nwee ike ịchaka ma mụkee. Mana ka ihe si wee gbatakwuru ugbu a, ndị mmadụ aghọtafee n'ọtụtụ bụ na ọ bụrụ na arụọla mmadụ agwụ, onye ha eche na ya nwa abụrụgo dibịa. Onye ka ọ ga-abụ ịbịa n'ọdịnala Igbo ịfụ na ndị dibịa karịrị akarị. Maka gịnị? Na o nweghị onye ma ebe ọkpụkpọ oku ya dị. Iji wee kwukwatị okwu a nke ọma, unu n'anya, ọ bụrụ ihe niile bịara ọdịnala tata bụ ihe ha ji wee bụ ọdịnala ka ha fụrụ. Ịbịa n'ihe gbasatara ọdịnala, ọ bụ eziokwu na ikpe nkwụmọtọ ka esi were eso ya. Onye ka ọ ga-abụ efuzie nwatakịrị because of na arụrụ ya agwụ, o jee mewe dibịa, n'ihi na dibịa amaghị ya. Dibịa na-ama ama. Dibịa ọ bụrụ mmadụ niile ka eme na ha ga-eme dibịa, mana a ga-arụrụ mmadụ niile agwụ ka ihe niile ọ na-eme nwee ike ịgazi. Onye ka ọ ga-abụ onye dibịa mmarọ, ọ bazie na dibịa, o mekata ọdịnala, ọ bụrụ na o mete ha, o jee tii ya ọgwụ. Ọ bụrụ na ọ gwọta ha, o jewe ụka, o jezie ụka pụtazi ọ sị na o nweghị ihe dị n'ọdịnala. Nwanne m nwoke, achọrọ m ịgwa gị bụ na ọkpụkpọ oku gị abụrọ na dibịa. Ọ mụnwa na-ekwu, chee ebe ọkpụkpọ oku gị na akara iji wee bịa ụwa pụtara. Nyaa ka nsị ka m gwa ụmụnna anyị, biko onye nụ n'akara ibe ya, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesielu m ihe na-eme na my YouTube page, tie m akara subscribe, gbaa ime igwe ozi gị oge ọbụla m wechara ife ozi ka ị nwee ike ije gere ya. Ụmụnne m, ndewonu.